Biaba. Good afternoon. Young Boogie Biaba. Good afternoon, sir. Young Boogie Biaba. Yeah. Okay. Akwe mani ha wala mene ba ga na social media niile. Yes, I am, ma'am. Laya esh, no otu nga chom da touch na mana mgbe ntigi zara aza. Mana ihe ma wa akpuka nti ma bu nti akoro ihe. Respect onwe gi na focus o achom da touch. Owa akpuka nti drege ge just no focus o mana m nke m na ahia ya. Owo m bia mkporo nwanya ahụ na da ekpe ha nwoke Igbo. Owo na m nne gi na nna gi ga treat gi first mmana. O BBL ke mere gi na nti a. Mba Bishop. Ajuga ngo BBL ke mere gi na takila takosha why not focus? Obu BBL o. Aya wete the camera n'ihu ngeme lay of man. The camera na like below to get last. Okay. Proteja no ka starring trailer. Proteja no ka starring trailer 911 nebu fuel. Ihuno height branga na takoshiri mesente si topureto. Branga dasa atagese mcheni toro oglogo. Lekwe hiji kpiye wifo gana gini eloye koglogo nwa bingo muna we branga jaga mrese. Turn aso. Look at. Burik homo lai Muhammad bianga. Wura aso ga mbo reverse bia. Wura reverse bia chile ka po. Asing it on do telegile wire front to this guy. Then look at it. Eko di ke gara ga nwe ikende fast food. Ikende wa paka ke di atile ka ba ga ko ma bingo nwura anwe branga jaka. Awuru ko do ye romanticism de no ko ike odlo to a. Eko ga para ike yiri polo ma ji na eja anyunse. Bianga bia ka ko chine meze. Bia nwa yiri spoon eje shiri oha bia were phone gi. They got no thing na. Some noise is there now. E dia fole. Papa nkole dia fole chile ka magoko. Adim 23. It is 23. Yes, what year camera? Sir? What year camera? Get some sha. I'm 2003. Maybe she not watching. And the card it is serious. I will block you if you use that phone. Yeah, I'm gonna block you now. If you will not respect yourself, I'll block you and bring you down. I'm not joking here with you. If you're here to record, you stay down, you do your thing. Kebisha no him. Nnewi, Anambra State. Onye be. Onye Nnewi. Ebe na Nnewi. Uluago. Ebe na Uluago. Akabuku. Ebe na Akabuku. Akabuku. Ebe na Akabuku. Akabuku bus stop, New Load. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Mba. Nne gị na nna gị ọ dị ndụ? Nna m dị ndụ, but nne m anwụgo. Oh, ndụ nnọọ. Ndụ. Oh. Ụmụnne gị ọ dị ole? Sọsọ m. Messaged you on TikTok. Eh? Reply now.
Sọsọ m na kem sọsọ m. Anyị dị bụ but ofu wụrụ anwụ so sọsọ m. Hey, don't know. Naanị gị fọziri. Mmadụ ọkara nka nwụọ. Mba. Ọ dị 43 years wee nwụọ. Family of Nwere family. Ị mụọla nwa n'ụlọ? Mba. Ị wepụla nwa mbụ? Mba. Enwele mgbe ị mere nwaanyị na nwaanyị mbụ? Mba. Iwe onye oshi? Mba o. Ị na-agba klọb? Mba. Ị na-agba akwụla? Mba. Ka ihe mere respect from nwoke ọbụla bịara ịlụ gị? Marriage. Nwoke bịara ịlụ gị ọ bịara ele ihe mini by marriage? Ka ihe mere respect from nwoke bịara ịlụ gị ga-esi marriage? Marriage wo gịnị? Okay, nwoke ya enodo m anya ọfụma, nwoke ya enodo m anya ọfụma, ya afụ m n'anya, mụ afụkwa ya n'anya. Ka ihe ga-enye nwoke ọbụla bịara bịa lụọ gị dịka di gị, ka ihe ga na-eme iji nọrọ as a mother, as a wife? Okay, mma eme ife ọgwa m, mma ahụ ya n'anya, na-erubeli ya isi. Then ife ọbụla ọgwa m na-eme ya, na-eme ihe ọgwa m, na-azụ ụmụazị ọfụma. Ihe ọ gwara gị na-eme ya, ọ sị gị ga ohi ga-aga ohi. As onye riri ere ewu. Mba, ọ sị go oshi, mma go oshi. Ọ sị gị apụl aside na gị nọrọ indoor, ị ga-anọkwa. Nwa bingo ọbụla ahụ ya. Ọ gwacha ihe afọ, ngala eme ya sị mme ya, ya wụla agwara m, ya wụla agwara m. Ihe ọbụla ọ gwara gị, ha sị gị mee, ya dị ka wee ga-emeli ya. Echi na-aga esi na ọ na-akọ, na ọ dị controllable. The man is two securities. Onye riri eri. Otutu ike o tole gị mbọ? Mba. Ike gị ọ na-amị amị? Ike gị ọ na-amị amị? Mba. Ị ma nri eshi? Ama m na-esi. Nwoke n'obodo oyibo na nwoke nọ Nigeria, onye chọrọ ka ọ lụọ gị? Onye ọbụla dị oke, just onye nwere ezigbo omume, onye ọbụla. Ị na-ekpe ụka ka ị na-eme omenala? Ana m agụ chọọchị, m na-aga ụka. Ụmụ nwoke ole tarala gị? Sọ abụọ. Enyụrụ? Anyụọ m. Ele otu isi anyụ? Ele otu isi anyụ? Genotype gị? Blood group gị? O positive. Aya kpọọ phone number gị? 090 4027. Ịwọchịchalịa kwa izu ole ike ịwọchịchalịa mana ịma na ịdị wicked. Come on, subscribe for that place. So you can subscribe for Chineke agbaghị ọkụ. Subscribe or like ya gị share ya ọwara ya agbaghị. Ịwọchịcha ya gị gba nkịtị gị just know what ya takushi eze gị for what? Subscribe for this place Chineke agbaghị ọkụ. Aya kpọọ phone number gị? 090 4027 8039. Ọgwụla? Yes, sir. Ị matala nwoke?
Matala nwoke. Yes. Yes. Eish. Nele manya here, chom that. Nwoke ole ka matrala. Ofu. Ahụ onye ahụ ogene. Ahụ onye ahụ ogene. Somewhere. Onye Awụsa ka onye Igbo. Onye Awụsa ka onye Igbo. Heu. Ka ọ berela na Samuel. Onye Awụsa ka onye Igbo. Bịa diske ọ dị ka njụga nwa ndị ka minini tra awụ ka minini tra gị. Mba ọ bụrụ onye Edo. Otele Rozana. Je were otele gị onye Edo steeti. Enwe onye Igbo ehụrụ dị a ga kpọrọ otele gị onye Edo steeti gị bịazi egbu ana ka onye Igbo bịa alụma gị alụma. Like coincidence. No coincidence. Uno saga na hot na jam all together ka ogene. Hello here je wuru coincidence. Like like coincidence amam like amam o just na yo she me wuru coincidence Chineke agbaga ọkụ. Ọ na-ayọm de mere ebere. Ga we obi ebere mere ya. Ọ na-ayọ gị ya na-ayọ gị ga were obi ebere nye. Wepaka n'ihu gị Chineke agbaga. I'm talking to you here. Were for that n'ihu gị. Ọ coincidence ya ga were obi ebere nye. Ọnwụnga. Ọ ka m jụrụ fenti mgbe de tene ego gị ya. Mba, ọ sị na ọ ga-afụ ya ofu ka ọ gị na emere ya operation na that dance side ya na-emere ya ga-anwụkwa so and emere operation there so ma o mee ya na ọ ga-anwụ. Na ọ bụrụ na ekwere na ọ ga-anwụ so na-emeziri ya ebere na onwe ike nwụkwa adachọ m ka ọ nwụọ. Je were ọtọ gị nye ya ka ọ gbakee ka ọ iji ọtọ gị tọọ ya waya. Tati iji ọtọ gị tọọ ya waya Chineke agbaghị ọkụ. Anyị go 2 years na enwebe ihe nyere ya. Okay, naanị that day ka ị nyere ya. Before ọ na-agba bọọlụ so ọtọ gị ga-atọga waya operation emere nwoke ibe m. That's iji ọtọ gị mee nwoke ibe m agbake. Ụmụ nwoke akwụ na anụ ya. Sometimes ụnụ na-achị ihe nwaanyị ụnụ ajụọ ya onye kupụrụ ha otu esi taa ha. Na onye nke ewe onye operation mere. Onye awara afọ. Nwoke ibe m ewere aghụghọ onye Edo ewere aghụghọ nụrụ aghụghọ ọtọ gị taa. Ka ihe mere na ịjụ eme ekpe ya before gị mara ma ọ ga-anwụ. Ị chọrọ isave life. That means ọ bụrụ bishop na m nwụrụ agwa gị sọ ọtọ gị ga-esave m ga-enye m. Achọghị m ka ọ nwụọ. Ọ sị na emere ya ọ gochiri m the operation sef ma ihe agbawara ya dị. Ịchọ ka ọ nwụọ first aider. Ewofe ele ndị Red Cross. Red Cross na ọtọ gị Red Cross boss. Nwa bingo ịchahụ ka nwụọ. Inyere ndị ọtọ ọgbakele onye Edo life saver. Ọtọ gị ọtọ ndị Red Cross na mgbe ahụ ịhụnanụ sanwụ anwụ onye mere sadri. Ya were ọtọ nye ya gbakee nwa bingo. Ọ wụrụ ibe akwa na-aga ebe mgbe inyeghekwu ya ibekwara akwa. Ọ gị ka m jụrụ ọfụkwara gị ụfụ. Yes. Ayela akwa ibere ya bewe dị akwa hia. Nke a mbe kịta nna ya si na ọ na-afụ m ụfụ ọ na-afụ. Bakwa otu isi bakwa dede onye Edo tara gị.
I beg, do one small, do one small. No hit them, small, gentle. Oh yeah, put on that side. Oh yeah, now yeah, this thing is all English can now. Sorry at that time. This thing is paining me now. Bring it down. Take it easy. Then Ocho eating his earbuds and share. Oh God, that's why I don't want to do this thing the first time. That's why you just be pressuring me. Now I'll do it. Then see you. That's it. Whatever you become there, your doctor no hit them. Do them small. It is paining me. Put them small. Bring it down. After bring it down, get also. Bring it down. After bring it down again, also what else? And they there. Don't hit it so hard. Take it easy. Don't hit it. So take it easy. Oh, Chago. Genotype. Blog group. Plus. Phone number again. 0. Okay, na phone say that give you a visit here. I don't go. Onye this serious ya bia meeting nna na gi and onye wala kpọrọ gị make ya sure connect to your mother magi the more matured and akwena na na gwa na oya ihe akwa internet amachara ga ama bia shi ga amuse say na gi lekwe na ọ ga adị ndụ ma ga bia were ọtọ gị nye were kwa okpu nna kpọọ phone number gị 070 42 166177. Boy also 070 42 166177. Bishop. Good afternoon. Good afternoon, sir. Yeah. Okay. Akwe mani ha wala mere ba ga na social media niile. Yes, I am, ma'am. La ya na otu nga chọm da touch na mana mgbe ntị gị zara aza. Mana ihe ọgbawa akpụka ntị ma ọ bụ ntị akụrụ ihe. Respect onwe gị na focus achọm da touch. Ọwa akpụka ntị dere gị just no focus mara m nke m na ahịa ya. Ọwụ m bịa mkpọrọ nwaanyị ahụ na ada ekpe ha nwoke Igbo. Ọwụ na nne gị na nna gị ga-treat gị first mmara. Ọ BBL ka mere gị na ntị a. Mba Bishop. Ajuga ngo BBL ke mere gị na ntị kila takosha why not focus? Obu BBL o. Oya wete the camera n'ihu nge mele of man. Dewe camera na lage bilo to ge last. Okay. Protehan no ka starring trailer. Motishi han no ka starring trailer 911 nebu fuel. Ihunote height branga na takoshiri mesente si topreto. Branga jasa atagese mcheni toro ogologo. Lekwe hiji kpiye wivon gana gini eloye ko ogologo nwa bingo mu na we branga jaga mrese. Turn also. Look at. Burik homo lai Mohammed Bianga. Wura asuga mbo reverse bia. Wura reverse bia chile ka bo. Asige turn no Otele gile wire front to this girl. Let look at it. Eko di ke gara ga nwe ike nderi fast food. Ike nderi wa paka ke dia chile ka ba go ko ma bingo nwuna nwe branga jaka me. Awuru ko do ye romanticism de no ko ike odlo otu a. Eko ga para ike yiri polo ma ji na eja anyun hye. Bia nga bia ka ko chine meze.
Bịa nwa yiri spoon eji eshi nri ọha bịa were phone gị. Bịa were phone gị. No, they got no thing now. Some noise is there now. It's there for le. Papa uncle, it's there for le. Chile kabagoko. Adim 23. It is 23. Yes, What year come on? Sir? What year come on? Get some sha. I'm 2003. Maybe she not watch him. And the card, it is serious. I will block you if you use that phone. Yeah, I'm block okay now. If you will not respect yourself, now block and bring you down. I'm not joking here with you. If you're here to record, you stay down, you do your thing. Maybe she not him. Nnewi, Anambra State. When you're bed. Onye Nnewi. Ebe na Nnewi. Uluago. Ebe na Uluago. Akabuku. Ebe na Akabuku. Akabuku. Ebe na Akabuku. Akabuku bus stop. New Load. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Mba. Nne gị na nna gị ọ dị ndụ? Nna m dị ndụ but nne m anwụgo. Oh, ndụ nnọọ. Ndụ. Oh. Ụmụnne gị ọ dị ole? Sọsọ m. Reply now. Sọsọ m na kem sọsọ m. Anyị dị bụ ọbọtọ ofu ụlọ anwụ so sọsọ m. Hey, ndụ nnọọ. Naanị gị fọziri. Mma gị ọkara nka nwụọ? Mba. Ọ dị 43 years wee nwụọ. Family of Nwere. The family. Ị mụọla nwa n'ụlọ? Mba. Ị wepụla nwa mbụ? Mba. Enwere mgbe ị mere nwaanyị na nwaanyị mbụ? Mba. Iwe onye oshi? Mba o. Ị na-agba klọb? Mba. Ị na-agba akwụla? Mba. Ka ihe mere respect from nwoke ọbụla bịara ịlụ gị? Marriage. Nwoke bịara ịlụ gị ọ bịara ele ihe mean by marriage? Ka ihe mere respect from nwoke bịara ịlụ gị ga-esi marriage? Marriage nwe oge ne? Okay, nwoke ya enudo m anya ọfụma, nwoke ya enudo m anya ọfụma, ya afụ m n'anya, mụ afụkwa ya n'anya. Ka ihe ga-enye nwoke ọbụla bịara bịa lụọ gị dịka di gị, ka ihe ga na-eme iji nọrọ as a mother, as a wife? Okay, mma eme ife ọgwa m, mma hụ ya n'anya, na-erubeli ya isi. Then ife ọbụla ọgwa m na-eme ya, na-eme ihe ọgwa m, na-azụ ụmụazị ọfụma. Ihe ọ gwara gị na-eme ọ sị gị ga ohi ga-aga ohi asị onye riri ere ewu. Mba, ọ sị m ga oshi, mma ga ọ sị gị oshi. na gị apụla outside na gị nọrọ indoor ị ga-anọkwa nwa bingo ọbụla ahụ ọ gwacha ihe afọ ngala eme ihe asị m mee ya ọbụla agwara m ihe ọbụla ọ gwara gị ha sị gị mee ya dị ka wee ga-emeli ya echi na-aga esi na ọ na-akọ na ọ dị controllable. The man is two securities. Onye riri eri. Otutu ike o toole gị mbọ? Mba. Ike gị ọ na-amị amị?
Ike ga na ami. Mba. Sure, boy, go talk. Oh, talk. Emani eshi. Ama m na-esi. Nwoke n'obodo oyibo na nwoke nọ Nigeria onye chọrọ ka ọ lụọ gị. Onye ọbụla dị oke, just onye nwere ezigbo omume, onye ọbụla. Ị na-ekpe ụka ka ị na-eme omenala? Ana m aga chọọchị, m na-aga ụka. Ụmụ nwoke ole tarala gị? So abụọ. Enyụrụ? Anyụọ m. Ele otu isi anyị. Genotype gị? Blood group gị? O positive. Aya kpọọ phone number gị. 090 4027 8039. Ọgwụla? Yes, sir.